Happy o. Dino, happy o, happy, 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 happy. Happy o, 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 happy. Happy o, happy. Happy o, happy. Happy le, happy, happy. Chief Imo. Happy. Dede Chief. Ah, Daniel. Olee ka ị nọ na ọrụ etiwarị happy, happy, Nna happy? m, ihe ọma mere. Ọ nwanne m nwoke o, Reverend Morgan Chukwuemeka Chiwundụ, onye ofekata ndị ofekata orodo nga akwa n'azụ ụlọ anyị nga na mba itoolu n'azụ ụlọ nga. Anọkwa m ya kpọ m na phone, si nwanne ya nwoke, the immediate brother ya, wu nke tọrọ ya na direct, gwụkwana m. Chere, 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 let me get you correct. Nwanne, immediate elder brother to Reverend Morgan. Ya wụ Kingsley Uchenna Chinwundụ. Ndogo Dino. Dino na Tai. Ndogo. Onye nwekwa CEO Dino Kings Export and Import. Ewu nwa m, ị gara school. Okay, otu isi mama. kpọpụta ya English gị ori nwa sarịsarị onwede onwede attach onye dị CEO of Dino Kings. Ọ nọ na ta ihe na-akpọ Dino Tai ihu ga-akpọ gị Dino Tai. Nwatakịrị na-efelije gị ego elu ya na-emeje gị ego te Dino Tai ya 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 were ego ataghịrị ihe ote ya na-ata ili. Aghọtazi m nke ihe mesi Dino na Tai na pastor ka ihe ji etiwarị happy, happy, happy. Nwanne ya nwoke na ụkwanụ reverend wụ onye kpọrọ m na phone si taa wụ birthday nwanne ya nwoke. Ndị onye ha ndị o mere nwanne ya nwoke birthday shout out, shout out. Ọ dị iti otiti na iji mmadụ tiere mmadụ otiti. Chineke Ọ shout out ihe m ji na shout gị out. Okay, onye meji eti happy o, happy o. Ndogo, ndogo. Okay, Chief, mba nọ, iso birthday gịnị? Birthday shout out. Mba nọ na olee ihe ji akparị gị onwe gị, a red cap chief dịka gị na-etiwarị ọwụ ya wụ shout out? Ịmadị English na m ịmadị English. Ele ihe wụ shout out? Ọ shout out ọ dị tipu otiti. Shout out na English ọ dị tipu otiti, cry, cry out, weep out, scream out, ha ncha out the same category. Mba, nọ nọ nọ, shout out wụ otu a tata birthday ya, gị kpọọ ya na-ewe isi happy birthday, gọọ ya ọfọ ndụ, Chineke mere ya nke a, ụzọ ya mepe, birthday ke ga-ebute gị ihe ọma. Ọ ya shout out. Kem gụgara nga ọwọ fara. Itige mkpu. Otito wote esi amụrụ nwa eti eti mkpu. Any day wey they born pikin, women go gather, they go shout we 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 owe amụrụ no nwoke. Ọ bụ ihe etiri shout out na shout out. Help. Somebody dey do birthday, m pụta shout ọrịa otiti na m tiri eti eti owe esi ọbụla ka m na-eti otiti na every day you dey see me shout birthday shout out wo m tie m tie tie otiti di na onwunye m nwoke happy birthday. Ọ ga-arịrị gị na mma forever to forever. Taa will be the beginning of your greatness. Ị nwebeghị ihe ị hụrụ a sị na iji ego ka iji bewo small money, ego ga-akabara gị na this your new year. You will not expect it, maka Chineke kere mụ na gị na you will not expect it. Chineke ga-esi n'eluigwe te gbawara gị bank nke eluigwe. Amen. Ha were ego tesa ga ahụ. Amen. Reverend bọọla, reverend kpọgụ n'ọnụ ya na-ebere nwanne nwoke ihe nwanne ịhụ nwanne ya n'anya. Ọ dị mma nwanne nwee nwanne gị, nwee nwanne dị prayerful, lawful, calculateful and obedientful. Mana eziokwu. Because gị nwee nwanne ya ga na-echere gị echiche ọma. That nwanne is nwanne less ihe wote nwanne kwesịrị ịhụ na nwanne si wishiere m my immediate elder brother, tiere ya shout out. Awụrụ m na agụ gwa gị na-ewe iwe ọ kpatara ego karịa m. Why my brother did this? Ya bụ ndị obi akpọ odo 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 ndị side anyị adịghị nwe obi akpọ. Reverend ọ ga-anọkọta zacha reverend ya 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 ga-nwe obi akpọ. Reverend ọ ṅụrụ kai. Happy birthday dị na nwanne m nwoke, ọ ga-adịrị gị na mma. Ihe wụ wishes of the wishes. Ihe m na-ewish gị, Chineke ga-enye gị ogologo ndụ n'elu ndụ, ụmụ gị ga-esọpụrụ gị, ga-adị ndụ ka nka. Onye sa rie ya rie megide ndị ara m ego m ji zụrụ cake zụrụkwa n'ọrịa ọgwụ ọgwụ na ukwu ukwu agbaji edewere abụọ m agali ahịa ije. Ịnụkwa, Daniel, gwa mpa gị na m si ewepụ aka n'ihe ọjọọ. Anyị nsogbu adị. Chere mpa gị ozi. Ana m ala ekwete mpa gị na-esi amaji aka n'ihe ọjọọ dị mma. Tell your father to talk of Chief, ọnụ anụ m, chief, ga ebe ị gaga. Mmadụ ọrịa agha. Ọ dị mma. Papa mmadụ na m sị ya ihe o mere na burial nwaanyị ihe na-ahụkwuli ọdọ mmadụ ri okenye. I don't like it. Hey. Oh, and they talk too much. Nne gị kwuo ka ụka nwanne gị si ewepụ aka n'ihe ọjọọ n'ụja dị mma. Happy birthday dino nwanne m. Ọ kwa shout out happy o, happy, happy o.